Ndị be anyị, ndị unu na-anụ olu ha bụ ndị Ekwurekwu TV. Oge anyị nọ na ya ugbu a bụ oge akụkọ n'egwu. Akụkọ n'egwu anyị ji wee bịa bụ akụkọ n'egwu Nwaniga. Nye m ntị gị ka m nye gị onu m. Nwaniga, Nwaniga, gịnị mere Nwaniga? Ụkwa dagburu Nwaniga. Nwaniga, Nwaniga, gịnị mere ụkwa ahụ? Mana mkpọ na mkpọ mawalụkwa n'ụkwa dagburu Nwaniga. Nwaniga, Nwaniga, gịnị mere mkpọ ahụ? Mana kịkatalụ mkpọ na mkpọ mawalụkwa n'ụkwa dagburu Nwaniga. Nwaniga, Nwaniga, gịnị mere akịka ahụ? Mana ọkụkọtara akịka na akịkatalụ mkpọ na mkpọ mawalụkwa n'ụkwa dagburu Nwaniga. Nwaniga, Nwaniga, gịnị mere ọkụkọ ahụ? Mana egbe buru ọkụkọ na ọkụkọ tara akịka na akịkatara mkpọ na mkpọ mawalụkwa n'ụkwa dagburu Nwaniga. Nwaniga, Nwaniga, gịnị mere egbe ahụ? Mana egbe gbagburu egbe ma egbe buru ọkụkọ na ọkụkọ tara akịka na akịkatara mkpọ na mkpọ mawalụkwa n'ụkwa dagburu Nwaniga. Nwaniga, Nwaniga, gịnị mere egbe ahụ? Mana ụzọ kpụrụ egbe na egbe gbagburu egbe na egbe buru ọkụkọ na ọkụkọ tara akịka na akịkatara mkpọ na mkpọ mawalụkwa n'ụkwa dagburu Nwaniga. Nwaniga, Nwaniga, gịnị mere ụzọ ahụ? Mana mmadụ kpụrụ ụzọ na ụzọ kpụrụ egbe na egbe gbagburu egbe na egbe buru ọkụkọ na ọkụkọ tara akịka na akịkatara mkpọ na mkpọ mawalụkwa n'ụkwa dagburu Nwaniga. Nwaniga, Nwaniga, gịnị mere mmadụ ahụ? Mana Chukwu kere mmadụ na mmadụ kpụrụ ụzọ na ụzọ kpụrụ egbe na egbe gbagburu egbe na egbe buru ọkụkọ na ọkụkọ tara akịka na akịkatara mkpọ na mkpọ mawalụkwa n'ụkwa dagburu Nwaniga. Nwaniga, Nwaniga, gịnị mere Chukwu ahụ? O nweghị ihe mere Chukwu. Ka emesịanụ n'oge akụkọ n'egwu, anyị na-abịakwa ọzọ. Ndị Facebook, biko like anụ na peji anyị o. Ndị YouTube, biko subscribe anụ o, biko subscribe anụ o.